Ndewo, anyị ga-amụta 23 Igbo phrases taa. Nke mbụ bụ ndewo. Ndewo means hello. It's a way of saying greetings. When you see someone say hello, ndewo. Kedu, how are you? Kedu, how are you? It's a way of asking how somebody is. Ezinụlọ. Ezinụlọ means family. Ezinụlọ, family. Echi, tomorrow. Echi, tomorrow. Tomorrow means echi. Ọ mara mma. Ọ mara mma. He or she is beautiful. Ọ mara mma. He or she is beautiful. Aṅụrị, joy. Aṅụrị means joy. Obi dị m aṅụrị na ị na-ege m ntị taa. I am happy that you are listening to me. Guzo ọtọ. Guzo ọtọ. Stand up. Guzo ọtọ means stand up. Bịa ebe a. Bịa ebe a. This is a common Igbo phrase that means come here. Bịa ebe a. Come here. Bịa means come. Ebe a, here. Hapụ m aka. Leave me alone. Leave me be. Hapụ m aka. Hapụ means leave. Leave me. Hapụ m aka means leave me alone. Ọ dị mma. It is fine or I am fine. Ọ dị mma. When somebody says kedu, your response will be ọ dị mma. Kedu, ọ dị mma. Jisie ike. Jisie ike means well done. When you see someone doing a chore or doing a duty and you want to encourage them or motivate them, you say jisie ike. Jisie ike. Ka ọ dị. Goodbye. This is a way of saying bye. Ka ọ dị. Goodbye or until next time. Ka ọ dị mgbe ọzọ. Ka ọ dị means bye or goodbye. Ngwanụ means alright. Ngwanụ, ka anyị mụta Igbo. Alright, let's learn Igbo. Ngwanụ, bịa echi. Alright, you can come tomorrow. Mee ngwa ngwa. Mee ngwa ngwa means hurry up, hasten up. Mee ngwa ngwa. Hurry up. Biko is a common Igbo phrase for saying please. Biko, please. Biko bịa ebe a. Please come here. Means yes. Mba means no. Yes. Mba means no. Yes. Bata. Bata means coming. Bata. Coming. When someone says bata, it means the person is asking you in. Weta ego. Weta ego. Bring money. Weta means bring. Ego means money. Bring money. Zuo ike. Rest. Biko zuo ike. Please rest. So whenever you hear the word zuo ike, it means rest. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma is a popular greeting. That's why you say good morning in Igbo. Ụtụtụ ọma. Good morning. Ụtụtụ ọma. Good morning. Lee anya. Lee anya means look. Lee anya means look. Gee ntị. Gee ntị means listen. Listen. Ngwa, eji m aka na ị mụtala ihe taa. Echefukwala ime subscribe.
ngwanụ ka ọ dị